ka afụchalụ ọmalịcha ọlụ dịgasị iche iche bụ nke na-aga n'iru na Anambra steeti bụ nke gọvanọ Chukwuma Soludo na-alụ nwa afọ Urum na kansụl ime obodo Ọka North. Sir Felix Ifebumma Godwin Onyema dukọlụ mmadụ karịrị 100 bụ ndị na-akwado ha wee banyezie n'otu pati APGA. A nabatara ha ma guzo ya bụ nke enwere na Akitiyi Village Square na Urum n'ebe a nọ wee nabata ha nke ọma. Onye na-anọchite anya Ọka North n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a Honorable Chimezie Ikwunne onye ga-eji afa otu pati APGA wee zọọ ọkwa onye isi oche na kansụl ime obodo Ọka North Maazị Tangod Anago nakwa ode akwụkwọ otu pati APGA Sir Levi Obiadio na Ọka North n'imerime ndị ọzọ welitere isi n'Urum n'ebe ahụ. Joseph Ebocha ga-ewetakwara anyị akụkọ a ọzọ. N'okwu ya na ya bụ ọgbakọ ka a chịchara ya akwa eji mara otu ndọrọndọrọ ọchịchị APGA ka Sir Felix nọrọ kọwaa na ya nọbụrụ na mbụ na-akwado otu ndọrọndọrọ ọchịchị ahụ mana oge ugbu a ya nweziri mmasị ka ya bụrụ onye edebara aha ya dịka onye otu ndọrọndọrọ ọchịchị ahụ n'ihi ezigbote ọrụ ọ kọpụtara na ọchịchị gọvanọ Soludo na-abagide na steeti a ka ọ na-akọwa ndị otu ndọrọndọrọ ọchịchị pati ndị ọzọ na mpaghara ebe ahụ dịka ndị nọ ka ndị ọbịa. Ka Sir Felix nọrọ kọwaa n'okpuru ọchịchị Ọka North bụ ndị ritegoro erere ọchịchị onye kwuo uche ya ọ kachasị ka ọ dị n'okpuru ọchịchị APGA nke gọvanọ Soludo nọ n'isi ya ma gbakwunye na-enwere ihe ngosi dị iche iche na-egosi na gọvanọ Soludo bụ onye kere ajị n'ume n'imejupụta ihe niile o kwere nkwa ka ọ na-azọ ọkwa ndọrọndọrọ ọchịchị dịka mmemme nrọpụta ọchịchị okpuru ime obodo nke ọnwa Septemba na-abịa nso. Ka Sir Felix nọrọ kpọọ oku nkwado nye ndị niile ji aha otu ndọrọndọrọ ọchịchị APGA azọ ọchịchị. Mụnwa na onwe m decide ịbanye disi APGA n'izuụka abụ izuụka elekshọn mgbasị na tata na mmekpa ụmụnne m ndị na-asọpọtụ m n'Urum ndị na-eso ụzọ m n'Urum maka so na ndị ahụ niile na-eso m some of them more than any nanya even ya pụtara back to 100 so some van so mụ abata APGA and otu ọgwa ga-eso ụwa na-akwado ọrụ a na APGA na elekshọn a ga-eme n'ime this week na ndị a niile na-eso m ga-apụta ihe maka na ebe nkwụ ka a ga-akwụ. Onye chairman otu ndọrọndọrọ ọchịchị APGA n'Ọka North bụ Maazị Ọnwụka onye kerekwara gọvanọ Soludo maka ọrụ mmepe ọ na-abagide n'okpuru ọchịchị ahụ ya nakwa na mpaghara ndị ọzọ na steeti a kelere ndị mmadụ dịka Sir Felix maka ịdọnye ukwu nye nkwado maka ezi ọchịchị na-aga n'iru. N'aka nke ya onye ji okwu ya agba izu n'otu ndọrọndọrọ ọchịchị APGA n'obodo Urum bụ Comrade Udekwe nọrọ kpọkwa oku nkwado nye gọvanọ Soludo nakwa otu ndọrọndọrọ ọchịchị APGA ọ kachasị ka mmemme nrọpụta ọchịchị ime obodo na-abịawanye nso. Ihe pụtara ihe na ya bụ ọgbakọ bụ akwa eji mara ndọrọndọrọ ọchịchị APGA bụ nke achinyere Sir Felix ya nakwa ndị nkwado ya batara otu ndọrọndọrọ ọchịchị APGA site n'Urum nke dị n'okpuru ọchịchị Ọka North. Abụ m Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.